Ana m asị onye ọbụla nnọọ, mana biko, tupu m aga n'ihu, all the cultural music should be what? Ah! A ga-ebu ụzọ stop gị na anụ ọzọ ele na m. Ị na-akpa ụbọ ewu, ụbọ akwara nna m kpawa. Ee, ọwụdogo sọ ọkọ gha gị na junction. Ada mmadụ, bịa kelechi otu i mere. This is my daughter. Somebody say daughter. This is my daughter. Come and say hi to Chief Imo. How are you? Good, good. All right, thank you very much for the adequate silence. Nwere ike ga nọrọzi ọdụ ka anyị nwee good acrobatical environment. Hey, evacuate. Ọkachukwu aka ntị na ị ga-ega evacuate na canopy a na na-enye m wrong English, so so agaghị school. Anyị nọ n'ime plane, anyị na-eme evacuate. Ewu, nne m, ịgba gị gba ịkpọkene nnọọ, isi gị amaka ebe ewu. Taa. Nne, nnọọ. Ndị a na-agafesi ugbu a wụ ụmụada ndị alụkwụsịrị alụkwụsị ma ha nọrutere ebe nna ha taa. Aunty Nkiru, nnọọ o. Taa ọ nwanne m nwaanyị bụ ihe ka ka m na-amadụ ndị ọzọ ama m onye ka dada kelee nụ nwunye gị o. Kpere m aka taa ya ala ya n'ụmụ okwu ma ya bụ onye ụmụ Igbo alọ ya n'ụmụ okwu. Ọ tụkwa otu ebe ahụ ka ala ha bụwasị nwaanyị ọcha. Nnọọ o. Okwute nwunye mmadụ kwesịrị ike alụga ebe ka amụga ebe emebeghị gị oke, mana amụga ebe oke alụghị. Ee, ọ bụ Igbo ka anyị na-asụ nsuzu ga-asụ asịa ka na ice cream. Ụmụazị ụmụazị ibe gị na-aga na proof bụrụ bucket ice cream ebe 21,000 dị na nga na-ata waterproof. Ebe ị bi na-ata waterproof, ngwa, ị ga-elo ndị a taa anọghị maka ị nọ n'ite ofe, inside the soup. All right, anyị na-anabata onye ọbụla in a special way, all of you that have come to honor this event. Unu ma na ihe ọma dị mma. Ada onye ọbụla hụrụ ihe ọma sị na ihe ọma dị ya mma, ihe ọma ga na-emere ya all the time. Mana gị hụ ihe ọma ma ọ gị hụ ka nwanne gị na-aga n'iru, obi a na-afụ gị ụfụ. Anyị nwere a lot of them in the entertainment industry. So many of them are not happy with one another. Afọ gị ka ị na-aga n'iru, ọ dị ka ala mepee ka ị dakwunye, ma ọ dị ha ka ha afụta a ga-esisi ka ị nwụọ, mana enwere onye ji ndụ mma lọlọ ekwote lọlọ kwesịrị ịdị oo. Ebe oo, ihe awụ ọwụ lọlọ esiri ọhụrụ ya bụ edi lọlọ. Biko, onye jikwala ochi ya lọlọ abịa emesa m aka. Lọlọ, nnọọ o. Hey, ewu nwa anyị gara lọta ụnyaahụ ụnyaahụ, gọọmenti hụtakwara nwa na sị ị ga-alụrịrị di na ya ajụ ya ajụ na ọgịda alụ m sị ị ga-alụrịrị ya. Ngwa, lele ya taa, ọ bụ ihe ha mekwa ihe ọ hụtachiri ụmụ ọma. Ile ezigbo nwaanyị gị nwee good future, mana gị ga-akwụrụ ọsị gwasa na family chi, ọ ga-eshigide gị ka ị nwụọ. From the look of the wife, ị mara na ụmụ ya pịam ụmụazị a na 7 12 years now, ndị di abịawala here. Ọ nwanne my mom, ma ya na mpa m otu nne before ụdụkwa kịta. Ewe, Aunty Louisa, ka ị gaji akụkụ a pụta n'ekiti ebe gafe. Nnọọ o. Ndị akpala gị abụọ n'isi ka ọwụ human head ka a kwanyere gị ihe a taa. Ọga anyị na town, ịbatara, nnọọ o. Gịkwa o, ịbatara. Ewe, isi ga-ama na mma. Cheta m na iron sponge anyị na-eji asa ite na ya dị ya ka ọ tasịrị eze. Ewo, ndị na-abata ihe awụ ụmụada, ụmụada. Ewu, kwete di na nwunye kwesịrị ịdị. Dede, nnọọ. Ọ dịkwa n'ụlọ ọhụrụ mara ejikara isi ndụ ndụ na ahụ taa. Dede, nnọọ o. Welcome, Chief. Ọ dị mma. Ụmụnne gị, nwunye gị kwere ka nwunye gị. Wow, nne, nnọọ o. Ọtọ onye ka ijiri m last year, ijiri m last year, ọ dị ka ijiri m n'afọ. Ị gbalịala o. Ewu, ọ gị lụrụ ya. Ewu, ụmụazị obodo, ụmụazị ebe o. Chief, nnọọ o. Tai ha abụọ. Ewu, nnọọ o. Ya, hi. Honorable Chuba Nnaji, ọ ya batara ihe a, my senior brother. De Chuba, nnọọ. Nwunye gị amaka, o yiri ndị ọcha. Lọlọ, nnọọ o. Sọsọ imi gị ka m nọ na-ele, imi guzoro kpọtọrọ eo, imi ndị ọcha. Onwunye nwa eyie all the way from USA on the wow. Nwa Chinemere, lekwa chief kwesịrị ịdị. Mụ na ya na-abụ, lekwa mụ na ịkpa ya chief. Chief adị nwayọọ, dị dị nice. Hello, dede m, nnọọ o. Ebe na-ekwe aka ya very cold, aka ndị Amerịka. Ee, asị aka na ekwe m na ị ga-agbanwere m ya na ee, ịgbanwe m na agbanwe m. Ewu, dede m, dekwe dọla nwụbere ya m anwụ a na-akụkọ aka ebe a. Ekwuru m ụka dọla, dọla apụta. N'aha Nna ka inyebere m na Nwa ọkụrụ na Mmụọ Nsọ, na mmụọ na Mmụọ Nsọ. Ngwa, ka ebido. Ekele Maria. Bekee m. Ihe nwunye m nwaanyị, ihe ọwụ fashion n'onwe ya. Ị gago n'ala Owerri, ihe awụ Ọlụ Chris Fashion Collection. Ọlụ Chris, aha ya na di ya, di ya Chris, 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 Christopher ka ọ Christogonus ya nwa akwa n'Ọlụchi. Ha nwere aha ha abụọ. Ewere nwunye m mgbe ya aza aka ya iche, nza aka m iche, ọ ga-ala dị ọkwa ma gị ma gị aladị ndị mmụọ ụfọdụ na ya ladị m mara ihe shiri ya. Ọlụ Chris Collection, ịbanye nga ihe ọ na-ere turkey, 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 uwe niile, uwe turkey, adịghị ordinary uwe ya, uwe turkey. Nnọọ o, Ọlụ, nnọọ. Ekwe nwunye di gị, Udochukwu, ekwe nwunye di gị na nwanne m nwaanyị. Ọ nwanne m nwaanyị wụrụ nwunye m. A mụrụ ya n'ụlọ, lụọ ya n'ụlọ, iji show you na ọ bụ ezigbo mmadụ. Ekwegachi Ụmụahịa bịawa ekwe ajọ mmadụ gị gbalaga. Then you ndị na-abata ihe awụ ụmụnne m. Eo, oke nwa mụrụ n'ala Ekwe, onye awụ ọma mma. Sorry, oke nwa mụrụ ewu ihe nwunye gị unu. Jizọs, bekee, nnọọ o. Ke nwunye m nwoke ewu ya ka m jiri kwugharị ọnụ. Ọ otu ihe enyi onye ekwe, onye ekwe. Nwunye, nnọọ o. Hey, ọ bụ ha niile dị ihe a. Chineke lee, oh my God. Nnọọ o, nne, nnọọ. Ọchị gị 1 million. Ji ọchị, ji ọchị. Pounds and dollars. Ọ nwanne m nwoke, all the way from Turkey o si bata just for this event, but he live in America direct. Pounds and dollars. Ama m onye o. Welcome, sir. Ọ ya mụrụ m na baptism. Onye anyị hụrụ ihe a, he was my baptismal father. He was nna m nọ o. Ewe onye mụrụ boys, boys nke anyị gbalịala ikpe ekpọọla ụmụ nwoke n'ahụ ahụ niile, nwa nwa. Eo, ee, eo, Eliza nne m, ị bịara ọ gị mụ ndị a niile ihe nya ahụ ọnụ. Ee, ị gakwara ụbụ ụmụ 6, under 6 years na-agbalị ike. My dear, ọ dịghị izi. After all, akwụkwọ nsọ sị anyị ga-anọ ụwa mụba. 6 years ya ji so ụmụ 6 ya nọrụzie 12 years anyị gbalaga na nnọọ o. Ịkwado nnọọ ka ọgụ nwa nwe the company uche enye anya gafe ukwe. Alright, anyị ga na-aga small small. Edu ka anyị na-eche tinyere ndị mmadụ nri ọrụ, onye ọbụla atago ọjị. Daddy, nnọọ o.